ekene m na isi n'obodo na taa eke nke ezumezu kpọkọọ ụmụ ndị ichie kpọkọọ Ugoebenaja isi onye ọbụla gbazute tata ka anyị mee na ọjị ụtụtụ ekene m ndị ichie enye ezumezu ụmụ niile onye ọdụ gbazute ekene m orime isi ọjị ụtụtụ ka anyị mee ezumezu ekenekwe m Ugoebenaja n'ọjị ụtụtụ ka anyị na-eme ọka ọdụm ka anyị na-eme akara ọwa ọka o mere ọka o si na ọ bụ eziokwu anyị si na anyị anọzie n'oche ezumezu ndị ichie na oboro ụlọ chimu adịjọ mmọnwụ n'afọ afọ anyị gụọ ọnwa agbe anyị si na anyị si unu bịara n'okwu onye ọbụla nyiri ọtọ na oboro anaje mba mmadụ Ozoigbondu anyị si onye ọbụla bịara n'ugwu ndị ichie ikwu nne agụghị ụzọ agụghị ọnụ ka anyị kpọọ ọnụ mgba ụtụtụ ọka o mere ọka o si mee ọ bụ eziokwu anyị si na ya ebe anyị si na mgbịrịgba mmadụ na-esi na-atụ obi na anyị si ele anyị na-akụ ka anyị na-akụ ka igwe na-ara ka mgbịrịgba akpọkuo m Chukwu kpọkuo m Chukwu Chukwu okike kpọkuo m Chukwu Chukwu okike kpọkuo m ndị ichie akpọkuo m ndị ichie ndị ichie okwu ndị ichie okwu anyị si na anyị nwezikwana ndị ichie nta maka onye ekenye obere oke na obu anara adị ya mma na nwanne ya na-ebu isi anụ ma ọ bụ isi agụ ya ebukwa n'isi anụ na awenye agba na obu ara adị ya mma o wee sị na iwe anyị na-ekwu a na-ayị unu ndị ichie tata wee eke ezumezu anyị si na iwe anyị na-agọ n'ọgbọ bụ ndụ anyị si ndụ ya ezute anyị ndụ ya abụ nke anyị arụ isi ike ga-abụ nke anyị ọgaranya ya abụ nke anyị anyị bụ akụ akụ iwe enwe enwe n'ọkwa na ego ka eji were emete ndụ anya unu ya enyekwu anyị ego oyibo unu ya eji nwaanyị anya lụrụ na cha anyị mma were ezigbo nwa cha anyị mma goziwe ụmụada anyị welu na ezigbo di duebere nụra na ezigbo obu ụmụ nwa dị ya na anyị badaba abụọ badoba nnekwu anyị na-agọkwa ọgbọ na-agọkwu n'isi ndị anyị na-alụlụ ọlụ anyị si ndị niile bụrụ ibe anyị na-eme n'anya odonigwugwu udo obi ndụwa ya adụ keba na-eme ya agazi wee bụ n'obu a sị na ọ ga-afụtachalụrụ igwe bụ ibe ọma na-ayọ ma ndị nọ n'obodo ma ndị nọ n'obodo oyibo a sị ba ketebe oke ekpere anyị na-ekpe tupu ibe m wee egbe na mma eji eme egbu ndị ilo na-eme n'anya a sị m ba retaba oke ibe ọma anyị sị na tata ka a na-enyewa ngọzi na-ekenyewa okike a na-emeghe ụzọ ọbụla chile echi na ndụ a sị na tata dị ibe nwa aka ọbụla ji nwoke aka ọbụla ji nwaanyị anyị sị na tata dị ibe ka a na-ebe ogbo na ọhazi abela na ọyịbe anyị kwuru ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji dela wee na-ayọzi unu si unu ihu anyị na-ayọzi bụ uwo bụ ibe ọma uwo bụ ibe ọma wee na-akpọku Chukwu okike eze ụmụ mmụọ nke mmụọ na-eli aja anyanwụ na-agbala ọnwa na kpakpando ulukputu nke igwe ọka aka eze a na-ekpesiela ọgwụ nwanne otu onye obi n'igwe ọgọdị a na-akpụ n'ala eze ndị eze ọzọwala ọna ọkwasọ ụmụ onye ya eke na onye ya eke amara anyị si na ọgbajuo dọlụ nyekilipụtụ gbula ede awe anyị si na onye ọ na-eme omume we ọbụbe ọbụbe ka ọ na-ebe na ya akwa nọ na orumili ncha na-aba anyị anya na ya akwa anwechi ịgba na-akụ aka n'abụ mba ibe anyị na-ekwu okwu ewu unu n'iru ọtọ
mmiri ọtọ na ọlụ anyị ji n'aka tata n'isi ya nwanne anyị nwoke ọchị unu bụ ndị ichie unu mee mmanụ n'ọnụ na ndị na-alụ ọlụ na-eli ire anyị na-eche unu bụ ndị ichie anyị enyekwe chie wee sị na onye ka anyị ji were ayọ unu mmiri ọtọ mma ma gọzie ya bụ akpanya nwanne anyị nwoke Chukwudi ume na ọmalisha ka ọ na ebe ọ na-agba mbọ ebe ọ na-achụta ibe abụghị eli ọ na-awụgo ibe bụ mkpịa na ibe bụ mkpịa bụ unu tiwoli ya nya bụ akwụkwọ ya ka o nwetie akwụkwọ ka ọ na-ajọ akwụkwọ o ji ya abata ya bụ akwụkwọ anwụ ọ na-ayọ unu o ji ya abata ka unu nye ego nye connections nye ego o ji ya enweta ya bụ akwụkwọ ma melie ka o nweta akwụkwọ dịka ibie na-enweta nwekwa onye na-acha akwụkwọ anyị yọrọ unu anaghị emeghelu ụzọ enweta akwụkwọ ya wee na-asị unu na nzukọ nna ama unu ọkọta ụkwa dọrọ na ụka mgbede n'ibe aka ya eme akarịke wee sị tụọnụ nzu na eke tụọnụ n'oyo tụọnụ na agụ tụọnụ na nkwụ abịa naanị Igbo n'azụ asị nke ketere oke wetere na anyị iwe ọma wefuo na anyị ajọ iwe anyị si iwe anya mmiri emezi n'anyị iwo ka anyị chọrọ na-enu edo ka o wewe oyi eke oyi abụ nkwọ ma nke anyị metere ma nke anyị emetere nabata ọwọ ka anyị ji kpee ọwọ ka o ji ya dị ele iwe ọbụla dị ike ma enye ka ọ dị mfe anyị ejebe n'aja ana na maka mmiri ezo na anaghị amụ isie abịa n'aja ana anyị si na ya kene ana ụmụokpu kene aja ana ụmụ agụinyi bụ aja ana inye na-ese omile anyị si na-enu nzukọ unu tụọ na-ezo aja ana mụ na ha na-abụghị anyị si tụọ nụ nzu na edo ya bụ oyi odo n'igwugwu wee niile anyị emeta atawa eke ka ọ gazie ma n'isi ndị a na-alụ ụlọ ọrụ ma n'isi ezinụlọ anyị ma n'isi ndị kpọrọ anyị asị anyị si ya doloba na mma kama anya bụ ndị na-akpọrọ anyị asị ajọ iwe ọbụla bache ka o mee anyị buru ụzọ jee tiba n'arụ n'ebe anyị kwuru ọbịa igbu anyị gbuo onwe ya na ọ bụrụ ajọ ọgwụ wee sị na nke na-abịa m kenekwe m Ogbuewi nke na-akpaka ọ gịwa alụsị malụ ndị dibịa a sị ngige tụọ nzu Ogbuewi nke na-achị iyi nke na ọnwa egbu bụ nke n'ikwu nne m ọnụ wa alụsị malụ m dibịa a sị m tụwa nzu na-ezu nke na ụnụ tụọ nzu edo na edo bụ edo iwe ọma fe niile dị mma na mmiri ka o si abịa wee sị biko nụ na-ele edo ka o ruo oyi kene m ngene kene ndị otu ọgba njem ndị iyi ụwa ụnụ tụwakwanụ nzu eligbo kwe na ọmịmị ya na wee sị na ibe anyị na-ekwu okwu ebe iwe ọma n'ụzọ aka teke ibe agbalụ n'ụzọ mana ibe anyị na-ayọ unu bụ unu mee ka ndị ọnụ vụrụ anyị bụ okele ọnụ kọrọ anyị bụ okele ọnụ ka a lụrụ okele lacha n'ọnya ka anyị na-ekwu anyị kenekwe mụ Ikengachi kenela ọlọchi kene agụ abata kene agụ iyi kene unu ajịkwu ndị ichie a si na-enu nzu unu tụwa onye ọbụla kelee oke nke ya ma ndị anyị lote ma ndị anyị elotere unu bụ ọra nọ n'obu tụọ nụ nzu anyị si biko na anyị na-ekwu okwu ewu ugbo ụna ahụ ka m na-ekpu ekpu wele etu ụlọ ụzọ ebe anyị ji ekpu owo anyị anaghị achụ n'ike anyị na-eme usoro ndị ichie si eme ọnụ ndị ichie ka ọ dụlụ unu mvụnyite anyị enu ọzọzọ anyị enyebe unu anyị nọrụ n'ụlọ nke ọgbara ọhụụ wee na-enye unu n'unu emebekwu gị ya ike nke unu dịla na anara awụ ya nkụ mgbe si na edo ka nna ama unu ya bụ oyi na nwata nwee ndido nwa awele nwata nwee ndido nwa awele ọchụ n'ike na ana n'ike ọchụ ngwa ngwa na ana ngwa ngwa anyị anara eme ọdụ na ana ma ọ ndị ichie anyị na-eme anyị anara eme nke du ọdai ka anyị mee ka anyị wee nwetacha iwe ụwa niile ma mkpụrụ obi anyị ana n'iyi emechaa onye anwe edowelu ụmụ ya ụmụ ya asị na iwe nna ya metere ma ọ na iwe nna ya metere anyị sị na anyị chọrọ ya n'apụpụ anyị ndị ugbo bụ ndụ nna anyị ba melụnụ wee mere ụdị anwụ wee na-ayọzi si nke anyị na-eme ka unu tiwuo ma sewo la anyị nọọ nke ndị ọzọ ụfọdụ metechara ọnya ka anyị na ọlụ anya ka anyị na-ekpocheta anya ka anyị na-emebili ọgwụ wee sị na iwe ọbụla bụ iwe lụrụ alụ bụ ọgwụ na anyị achọrọ ya ka unu tiwobie a sị m na unu ya emezi ewu mụnwa nji nwa na unu dịla dịka unu na-abịa emerụ ime ka anyị bazia n'obu anyị n'ụlọ ọgwụ n'ọnya ka anyị na-ekwu
adala anwụ ntị ayụ unye ka m na-abụ n'anya na unu na-eme wee sị ka unu mee emelu onye n'isi na ọgbọ ka m ji kpọọ ọgbọ ka o ji ya dịle na unu ya eme mmelie n'isi wụ ịgọziwe ndị anyị na-alụ ụlọ ọrụ ka ọ dụlụba na mma inyewe obuba ji elota onye ama na ọra na azụ onye amụma na ọnya ka m ji were ayọ unu tiwo mee ka ndị anyị na-alụ ụlọ ọrụ ka ọ dụlụba na mma ọ dụlụba na mma ka ha lota anyị nwa na onwe anyị nọ n'obu ekwere anyị aka na kolota nke anyị na-alụ alụ na na-ewetakwa ibe ka anyị wee na-etinye ka ibe wee na-aga n'ihu maka aka nri kwa aka ekpe kwa aka nri onye ka aka ji adị ọcha a sị na m kenele unu anyị abịa n'orumili a sị m orumili iwedu mmanụ unu wee jọọ njọ n'orumili ka eji asụ ihe olulu imi eji asacha anyị ka anyị dị ọcha ihe ọbụla bụ ihe olulu imi sachaa na anyị ka anyị dị ọcha chụwanụ uke chụwanụ ndị ajọ mmadụ chụwanụ ndị ajọ mmụọ o mete evulu onye baba gbaba nje ya bụ oyi odo n'igwu odo ya dodelu anyị ọnya ka anyị na-ayọ unu wee sị na na-abịa n'ezumezu ọra na nnụ mmụọ anyị sị mma anyị sị gị gbuwekwenu ndị ilo gị gbuola anyị ndị ilo mma gbuwewa na eke gbuwewa na oye gbuwewa na agwụ gbuwewa na nkwọ ma ọ bụ na anyị ji lota ajọ ire lota anyị na ajọ ire ajọ ihe kpọbaba bụ ndị iru onye lota anyị na mma iwe ọma bịarala onye ahụ wee sị na m ekene unu si unu niile tụzuo unu nzu n'ihe anyị na-ekwu okwu ewu iwe ọma ka unu kutewe ego kutewe ọgaranya kutewe amadi kwufuru ajọ ire kwufuru ụbịam ụbịam ụwa ọya kwufu ụbịam wee sị na nkene ọrụ ụmụ ọkpụ kene ezumezu ndị ichie o nwere iwe ọzọ anyị na-ayọ unu na-abụrụ ka iwe ọma mere iwe ọma ka anyị na-ayọ unu wee na-ayọ ka unu wofuru ajọ ire ya rụrụ oyi odo n'igwu onye nyekene ya nya ibie anyị amachara ndụ ndụ ma ya bụ ndụ nwụrụ anwụ o metevulu onye baba gbaba nje ndị si na ya na-eme anyị ajọ ire ma ndị na-ejele anyị ya ji ije anyị si ụkwụ ụtọba n'ije n'ọibe anyị kwuru ụtọba n'ije ndị na-ebe anyị ajọ ugbo unu woweba ndị jevugola eje asị m eji echiche ba bụ n'obu ma ya bụ ajọ echiche ma ajọ ihe bụ na ba cheleba mere anyị ma ọ baghị eme anyị ma ọ bụ onye nke anyị ma ọ n'isi ndị anyị na-alụ ụlọ ọrụ ya ghara ịba n'alụ ọ bịara igbu anyị gbuo onwe ekene m chi onye adụ n'izu ya na-akwa na-eme ya dị ịdọ mmụọ na-afụ afụ a sị na nna amaghị nzu tata bụ eke a sị na ibe agụ ji eme iledo ya na mvọ iwe ji makwa nwoke bụ iwe mere eme ejiri ọnụ eti azụ n'obe ọ bụkwana ya ka eji wela eje wee sị na ekene m Ozoigbondu a sị na ya na-arụ ọnụ ijele ya na-arụ ọnụ si na ya na-arụ ọnụ oke na-arụ ọnụ iwe ọma na-abịa oke na-arụ ọnụ iwe ọma na-abịa o ji ka unu ga-amala anyị n'oke mmụọ ka a na-amala oji maba na anyị oji na eke maba na anyị n'oyo maba na anyị na awụ maba na anyị na akwọ n'ọnya ka anyị ji were etika unu ndị ichie ma ọdụ mma ma ọdụ njọ anyị na-enye Chukwu ekene ele ọbụla osi na-edo na anyị na-enye Chukwu ekene na-enye unu bụ ndị ichie ekene wee sị na iwe anyị na-ekwu na anyị chọrọ na iwe ga na-adụ mma na were oyi ka ọ bụ na anyị emetere emezie na ka ọ bụla odonye gwuru anyị si na ọ ya na-adụla anyị na mma dukwuolu ndị anyị na-alụ ụlọ ọrụ dụlụ ikwu na ibe anyị na ndị kpọrọ anyị asị ibe ọma ma ekwuolu ha kama onye ahụ ibe onye ahụ chezili ele anyị na-ekpe ekpere ka ọ dụla ya ma wee kperezie ka ọ dụla anyị njọ ajịbe ahụ ji ekwuru ya ọgbọ ka anyị ji kwuru ọgbọ ka o ji ya dị anyị si m na onye ka nna ama gị bụ Chimozu na-ama unu edo sikwa unu n'ozie mma n'oche na nkenele unu anyị si na ume na iyi ya ana ume na iyi ya ana ndị ji ibiteli ndị ụchụ ndị owu ndị okwute ndị ajọ mmadụ na ndị ajọ mma anyị si na ya chọrọ unu ụlụ mma ụlụ agwụ anyị si nke unu fụọ ele unu rọwa n'ibe anyị si na ọkụ unu ga-afụba n'ibe n'ọnya ka m kwuru n'ọnya mmụọ Chibuzo nwa nwe oyi egwu ọnwa bụ Mmiri Enwilo Ozoigbondu Akajiofor Ugoebenaja Egbenamma eji bụ Ndilo onye Umokpu Village Ọka Anambra steeti na onye ebe nri iwe nọmba m wụ 070
38 46 75 52 070 38 46 75 52. Onya bụ phone number m. Maka ndị na-ajụ maka phone number. Nọmba m kalikwala akali mana nke edugo nke ọ ya bụ onye ahụ kpọọ nke na-adụ ọ nara anyụ nke oyibo na-asị na ọ na-afụ offline mba wee sị na onye ka nke ka mma kpọdugolu unu ka ọ dụwagodu mgbe onye aka na-abọ ya akwa nne ya mgbe onye aka na-abọ ya akwa nne ya enwezi ibe ya ubele bụ ị bịa na bie mgbọ Enwere abụ eji egbu Ndilo Ozoigbondu ekele gị onye amanwụ ọgọ na mgbe onye ori ya akwa nne ya nke ọdụ mgbe onye oyiri akwa nne ya so onye ọbụla ma na ivie na-ewu mbọsị ahụ ijebe na bie onye ọ da amaghị nke bụ nke wee si biko na ọgbọ soro ọgbọ leenụ ise ka nji n'aka ọjị njiwa ọjị udo ọjị ịhụnanya ọjị nrata oke ọjị na-emeghe ụzọ ibe anyị kpere ekpe gụọ n'ọgbọ ka ọdụ nwoke na nwaanyị na mma anyị si na o nwere nwanne anyị nwoke nọ abịa o jebelu na ọ jebelu St. Denis o jebelu mpati a ga-abụli odo n'igwu ọ ya na-achite France ka ọ bụrụ odo n'igwu ka ezinụzọ bụrụ lie ọma enu ga-erubelie isi anaghị eruwekwulie isi okporo ụzọ ga-erubelie isi orimili ga-erubelie isi a sị na ọ ga-adoli ya na mma doli ya na eke doli ya na oye doli ya na agwa doli ya na nkwọ anya webu n'obi o ji jebe nya bụ abịa a sị na ọ bata unu bụ mma ọnya na ya na-abụghị o wee menwuo n'unu unu enyekwe nke o ji abalị onwe unu ya na ezinụlọ ya n'ọnya ka anyị na-ayị unu wee si biko nta na ọjị n'otu ka anyị taa n'ibe n'aba Chukwu na ndị ala na ndị ichie ezumezu niile ka ọ lee nụ n'ọbụ ekele m unu ka ịgọ ka ọ lee ọsị na odo n'igwugwu agha bụ mmụọ nwere ndị bata anụ agha nyelu nkwado anụ ya bụ ebunu na-abịa agha bụ mmụọ ga-eli ebunu n'anya ka ba nyelu nkwado ya na anya bụ onye ya abata na ọ bata anya bụ onye a na-ekwu bata na nkwado ebe a ga-enye ya onye bụ onye bata ka ba lie ebunu anyị si na anyị kene unu bụ ndị ichie anyị si ibe anyị kpere na nzu ya ka anyị gọrọ n'edo ya ka anyị na-agọ n'ọjị anyị si ọgbọ soro ọgbọ lee anyị abịa n'orumili anyị si orumili ebe anyị gọọ na nzuo ya ka anyị gọrọ n'edo ya ka anyị na-agọ n'ọjị na ọgbọ wee soro ọgbọ lee abịa na ezumezu anyị si anyị gọọ na nzu ya ka anyị gọrọ n'edo ya ka anyị na-agọ n'ọjị anyị si ma ọgbọ soro ọgbọ lee nọ anyị si na mụbụ nwunye na mma atanụ maka na eluigwe na omimi ana eziokwu anyị enwenụ mmanya anyị si na-enụ mmanya ṅụọ na eko ṅụọ na oyo ṅụọ na abụ ṅụọ na nkwọ ọgbọ ka anyị jikwa ọgbọ ka o ji ya dị ndị nọ n'aka nne ṅụọ ndị nọ n'iru ṅụọ ndị nọ n'azụ ṅụọ nọ aka nne aka ekpe anyị si ka ọ bụrụ iwe ọma aja na na-ekwe mmanya ngana ṅụọ iwo ṅụọ na mmanya kenga na mmanya gị onye nyere ya na ibie iwe anyị na-ekwu okwu iwe ọma ta nọ n'ote na iwe ọma ka iwe dị mma
Eriri nenu mmanya ṅụọ nọ onye nyekwa ya na ibio mma na-ekwe mmanya ṅụọ ọjọ mma eji egbu ndị ilo ndị ajọ mmadụ na ha siri ṅụọ mmanya na-ezu ṅụọnụ mmanya ha si oji ma a na-anya oji ezumezu anyị si unu ṅụọ anyanwụ na-agbala unu bịa ṅụọ mmanya si ṅụọ mmanya ọwọ ka anyị ji kpọọ ọwọ ka o ji ya dị ile anyị si ume na iyi ara eme anyị ndị ji biteli ndị ụchụ na ndị amoosu na amagba ha sịrị anyị aga anyị n'azụ gaa anyị n'ụsọ marịba anyị kwuru amaka meela onye ọbụla anyị si ka anyị gọlụ ka ọ lelụ na ọ bụ eke oye abụ nkwọ ọ si na nke anyị kwuru abụrụ otu isi o wee nwee isi ọwọ ka anyị ji kwuo ọwọ ka o ji ya dị anyị ekene onye ọbụla gbara mgbe eji egbu ndị ilo onye amanwụ ọgụ ịgọ ka ọ lee iwe dị mma aka na-emebi ọgwụ atọ na-agba ọgwụ a na-emebi daalụ.